Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na Oraifite, maọbụ ịkpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa, gbaa afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa bụ altar versus altar. Yes, believe in me, altar versus altar. You must have an altar that speaks for you. You must have an altar that defends you. It's a natural process. But the problem is that you neglected the ancestral altar. Yes, the ancestors installed those altars for benefit, for descendants of that particular lineage. But out of your own ignorance, you destroy it. That is why it's so easy for someone to be you manipulating you, hypnotizing you from or his own or her own angle. Because ị hapụrụ onye hapụ ihe o ji ama mma mma ya alụ. You neglected what made you tick. Ị hapụrụ ihe ejide ebube. That is why o ji eji manipulate gị from east, west, north and south, all over the world. Every race na agbụrụ ọbụla nwere altar ha hibere ha ji wee dị ebube. Bidogo from the allegorical story in the Bible. You agree with me that even the Israelites, the Kemite people, they have their own the Ark of Covenant. Is that is their altar. I can tell you that why you are vulnerable to every attack is because you neglected their altar that's supposed to be your backbone. Yes. Ọ bụrụ na you pay attention today, you will learn a lot. Before we dive into today's lecture, important announcement. One, echefuna, we are in the new month. Our monthly ritual for the month of August have started. Yes, ndị niile sola anyị na nke ọnwa July, echi niile bụ Saturday, because of workload, ka unu ga-enweta ihe onyonyo nchịkọta ya. Then ndị chọrọ isonye anyị na aja all over the world, distance is not a barrier. Na ọrụ mmụọ anyị na-arụ maọbụ aja anyị na-achụ na temple, ị nwere ike isonyere anyị ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Yes, etu a ka anyị si eme ya. I forward ya three prayer requests, make token donation to the account number. Anyị ga-edebe ya prayer request n'altar, na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. N'isi ụtụtụ, ejegori m na temple, chụọ aja, gaa ọfọ, kwubie okwu n'isi ndị friends of the temple, children of the temple, members of Ọdịnala Restoration Evangelical Mission and the consecrated group. Etu a ka anyị ga-esi na-eme ganye na ọnwa agwụ. Echefuna ya na ya anaghị eshow testimonies on social media maọbụ n'Eziokwu TV, maka na ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị ji maka ịbịa. Mana I can tell you, Nwachukwu chụwa aja, maka na aja karịrị ọgwụ. Chukwu na-emere onwe ya aha na aja a na-achụ n'igwe. Yes, so ọ bụrụ na ị dị interested, chat m na WhatsApp. Nke ọzọ, for ndị niile bụ child of the temple, echefuna na anyị nwere annual festival nke this year, nke ga-abụ na September 16. Echefukwana na ọ bụgoro na ị ma abịawu that for the annual festival all over the world, echefuna na iyi enwe ya own contribution towards that festival. Yes, annual festival. Nke ọzọ bụ, echefukwara na aja nke this year, the festival of this year will be special festival because ọ dị very unique. Ọ na this year festival, that 16th, ka a ga-ele foundation of the place of worship for Chukwu Oke pụrụ ime ihe niile, the ultra modern one. Remember, ọ bụrụ na if that picture of the design of the proposed place of worship, chat me on WhatsApp, you will see the pictures. Then cheta na nke this year dị very unique. So from now till that 16, atụrụ anya na onye ọbụla bụ a child of the temple ya contribute his or her quota towards having a successful festival and the foundation laying of the consecrated place of the light, Chukwu Oke pụrụ ime ihe niile. Let me stop here. Ọ bụrụ na ị nwezie question, lota WhatsApp number 0805 7837672 or 0813 8243 871. Ị na-anya na screen, gị ga-afụ numbers ndị a mkpọrọ. Echefukwana na ndị ọzọ wụkwa friends of the temple chọrọ iso partake na iwu ya bụ place of worship for Chukwu Oke pụrụ ime ihe niile can actually make their donation. Now let's dive into today's lecture. Today's lecture, ihe anyị ji maka ya wee bịa, altar versus altar. Ana m achọ ịkọwara gị. Then this lecture ama dị long, but if you pay attention, you will understand what I'm telling you. All over the world, agbụrụ dị iche iche nwere altar. Yes, nwere altar. Ehe, altar ha ji wee dị ebube, altar ebe ha wubelu ha ga-esi na ya wee na-aconnect Chukwu Oke pụrụ ime ihe niile. Ọ dị na agbụrụ dị iche iche, yes, na mba dị niile dị n'elu ụwa gbaa gburugburu. Nke Afrịka adịghị iche. Africa bụ the bedrock of worship. Africa brought civilization in the world. Africa bụ ebe civilization started, the cradle of civilization. I can tell you without missing words na Africa nwere usoro ha si akpọku chi nke ala ha, Chukwu Oke pụrụ ime ihe, na-esere isoro usoro their culture and tradition. Etu a ka ọ dịkwa n'okpukpere niile nọ n'elu ụwa. E nwere various altar all over the world, altar dị iche iche ndị mmadụ wubere n'usoro a ga-esi wee na-communicate wee nye Chukwu. Etu a ka ọ dị all the sects and the religious groups and the sects dị iche iche all over the world. Then kedụzi ka isi wee pụta wee gba onwe gị nkịtị, ire neglect ya ancestral altar? Ịma ọ na ihe na-esi na nke onye akarịa na o nwere ihe dị mkpa, ihe unu ji dị ebube, ihe ya ancestral altar ji wee dị ebube, ndị nwere an edge over other foreign altars. Ọ bụrụ na ịbụ onye Igbo ma ọ bụ na ịbụ nwa Afrịka, ọ bụrụ na ị neglectịrị their ancestral altar, ọ bụrụ na ị neglectịrị ụdị ancestral altar na ụdị Afrịka chi wee dị ebube, you are losing a lot. I can tell you without missing words, we Africa nwere usoro anyị si atọ ntọala our various altars n'obodo anyị dị iche iche. So ajụjụ m na-ajụ gị bụ, kedu ihe kpatara iji wee neglect ya ancestral altar? Kedu ihe kpatara iji wee neglect other altars ewubere n'usoro ọdịnala? Echefuna na ị ga-ebido from i recognize ya ancestral altar, bido na chi gị. Ihe esi taa recognize ya ancestors and mmụọ ndị na ngwurube nna gị, si etu ahụ recognize ihe other various altars ewubere n'usoro ọdịnala. Yes, and echefukwara onye kpatara na anyị nwa na onwe anyị nọ into spirituality, you pay attention, pay homage to various altars ehibere n'usoro ọdịnala. By so doing, you are establishing more connections, maka na mgbe iji echukwa mmụọ be nna gị maọbụ mmụọ ikwu nne gị, maọbụ na o nwere ancestral altars dịka ụdị e nwere Ugochi tubelu na temple down a align with, they will always be there to watch your back. They will always be there to protect you. What ancestral altar will do for you is to protect you, to ensure that nobody take undue advantage of you. Ihe ọ bụrụ na ị nwere ancestral altar maọbụ any altar that is backing you, ị ga-adị vulnerable to any attack. Ihe ọ pụtara bụ na ị nọ ọdụ ka asị na ịbụ nwa enwe nne, nwa enwe nna na mmụọ. Somebody can actually be in any altar or any coven to manipulate you. Mana ọ bụrụ na o nwere altar that you align yourself with, all that altar will always rise, maka na ebunu ga-akpụfụ afụ ndị kpụ atụrụ. Yes, when any altar ebidoro gbawa ụta mmụọ, yes, evil arrow towards your direction, then the same similar altar in your own defense will arise for your own defense. Ọ bụ na ọ na notice na ndị, let's say the personalities in our society, maybe the political class and whatever, ịdị afụ na ọ na-abụ ha na-aga, they move with their own entourage and security details. Ị na-afịa ife ha ji wee na-emove like that bụ in case ọ bụrụ na enwee another counter opposition, ndị na-achọ ndụ ha nwekwara another their own evil security details to harass them. Then ebuna afụ ndị kpa atụrụ, the security details of maybe Mr. Governor or Mr. Political appointee will be able to face the enemies. Etu a agwago m ụnụ na what is happening in the spiritual realm, the physical, is exactly what is happening in the spiritual realm. Na etu esi agba war, yes, in the world of the physical, na etu a ka ọ dịkwa na mmụọ. Wee na-ajụ gị, Nwachukwu na-ene m anya, kedu ihe iji gbakụdo ihe iji dị ebube azụ? Kedu ihe iji wee gbakụdo the forces gị na ha so? Ịmụrụ na ihe na-esi na nke onye akarịa, ịmụrụ na agbachi izu agbagharịa ya, ịmụrụ na mmadụ a na-atụ ilu, ndị Igbo na-atụ ilu si na ọ bụrụ na chi onye adịghị n'izu n'isi na-achị ya wo, meaning if your chi is not in support or work in accordance with any plan against you, that plan will never work, because your chi is like your ADC, your chi is like your I2C, your chi is the being closest to you. Your chi is like your bodyguard. Yes, so your chi is like the last man standing before you. So before anything can happen to you, your chi must know. That is why it's important for you to build work and build alliance with your chi. And once you are building alliance with your chi, then you are gathering momentum. And your security details is increasing. Onye akpatara na mmadụ onye Igbo ya recognize all the ancestral forces, bido na chi gị, bido na ndị ichie, bido na mmụọ dị be nne gị na mmụọ dị be nna gị, then bidokwazie na aja ala Igbo na mmụọ niile dị n'ala Igbo na all the altars, ọdịnala altars ewubelu n'usoro ọdịnala, so ka ha wee bụrụ na work in hand with mmụọ so gị na mmụọ gị na ha so bi ụwa. All by so doing ka ha ga-eji nwee ike wee build formidable forces. Ịmụrụ na anyị na we are living in a competitive world, you don't you know? N'ụwa a nọ n'ime ewu, survival of the fittest. Ị ga-ejigodo process na-eme from the spermatozoa, etu mmadụ si take on, yes, the fertilized egg. Efu na-anọ n'ụwa where onye alachara ọnụ ya ụgụrụ alacharịa. You must always do the needful. You must always do what is expected of you in order to be favored. But whenever you neglected to do the right thing, you will be vulnerable. As I speak to you now, nwere ndị ịsịkwana na onwere onye imejọrọ, nwere onye tabiri omeju ya. I can tell you, some people can hate you for no reason. Use the allegorical story in the Bible. We were told, according to that allegorical story in the Bible, that Jesus na-agagharị na-eme mma. O nwere onye anyị nụrụ na n'ọgbọrọ nwunye ya? O nwere onye anyị nụrụ na o zuru ihe? O nwere onye anyị nụrụ na ọgbachiri? Instead, ọ na-agagharị na-eme mma, mana the same person ka ndị mmadụ ka a jụrụ koro onye a ga-ahapụrụ ụnụ. People that knows him, the Pharisees, the Sadducees and the other people that following him, ka Pilate jụrụ ha, "Today is the festival when we normally release a prisoner. Who do you want me to release for you people?" Yeah, Messiah being Jesus and the Ekperima, the armed robber. They said, "Hapụ Barnabas ka ọ na, release Barnabas for us." Then and kill their king. That is why their king, the King Pilate handed over their king to be murdered. And even their elders know, they knew that what they did is dastardly act. They said, "Let the blood be on their head and on their children's head." So you can see that not today. Conspiracy started from time immemorial. Some people might hate you because you are successful. Akụ na-ebute ilo. Yes, Flavor tiri egwu sị na success bring enmity. For the fact that you are succeeding, ndị Igbo na-atụ ilu si na onye kpakarịa ibe ya na nkụ, asị na ọba na-ajọ ọfịa. Some people might not like you. Some people might not like your family. Some people might not like your gut. Some people might not like your business acumen. Therefore, some people might go come after you. Some people can come. You hear the story of the guy, hustling guy that was killed in Awka, popularly known as Fish Magnet. Some people might have decided to eliminate him because of one thing or the other, either because of political reason or every because of a business idea or because he's successful or even to get at his or her family, his family. So people might hate you for many reasons. So stop keeping mute or folding your arms, thinking, I did not offend anybody. Why must somebody come after you?" My brother, my sister, we are living in evil world where people believe that they will be great by suppressing others. So for that reason, stop keeping quiet. Align yourself with altar. Look for ordinary altar that will always be there watching your back, praying for you. Do the needful. Yes, start from your chief, start from your ancestral forces, start from ịma ihe ị kwesịrị ime. Let me tell you, all over the world I have traveled, I have read so many spiritual books and find it that every race have their ancestral altar and altar that speaks for them. Ọ ga-enwerịrị an altar that speaks for you so that when needs arise, that altar will arise to defend you. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 0805 7837 maọbụ 0813 8243 871. Let us pray. Ekwe m, ekwe m, ekwe m, ekwere m na Chineke. Ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe niile be with you all. May you be protected. May you be favored. May the work of your hands begin to yield fruit now and forevermore. Ya gazie. Asị m na taa bụ new month. May this new month of August 1st being Eke, favor you. May whatever that seems impossible in the previous months be possible this month, now and forevermore. Ya gazie. Ka emesịa.